Otito dịrị Jesu. Tata bụ ụka nke 24 n'oge nkịtị n'oge na-abanyeghị n'emume ọbụla n'afọ nke ụka. Igbo Kali Community ji obi aṅụrị ekele ezinụlọ niile anyị na ha ga-anọ na ajamasị dị asọ nke ụbọchị tata. Na ajamasị tata, ezinụlọ Iwu Ọma na Igweka na-enye Chineke ekele maka agbamakwụkwọ nke gara n'etiti Angel na Chukwuemeka Igweka bụ nke Chineke mere ọga nke ọma. Ndị People's Club of Nigeria Beverly Hill Chapter na-enye Chineke ekele ma na-ayọkwa nchekwa Chineke na ịdị n'otu n'etiti ha, ịhụnanya na udo nke Chineke. Ezinụlọ Tony na ịma ike mụdụ na-enye Chineke ekele ma na-ayọkwa nchedo Chineke maka ebumnobi nke Frank Ifediba n'oge a ọ na-echeta mgbe nne ji wee mụọ ya. Ezinụlọ Ụzọndụ na-enye Chineke ekele ma na-ayọkwa maka ọgwụgwọ nsọ Chineke n'isi Antonia Ọhaneje, na-ayọkwa ka Chineke mee ka ọ gbakere na akwa ya ihe ọsịsọ. Ezinụlọ Celestin na Fidelia Njọkụ na-enye Chineke ekele ma na-ayọkwa ngọzi Chineke n'isi Makita na Emmanuel bụ ndị natara sakramenti nke matrimony. A na-ayọkwasị ngọzi Chineke n'isi ha maka agbamakwụkwọ nke gara ọfụma. Onyebuchi na Chinyere Nwanze na-enye Chineke ekele maka ebumnobi nke Chinyere Nwanze na Onyebuchi Nwanze, ndị na-echeta ofu arọ nke Chineke tinyere ha bọsị ha bụrụ di na nwunye. Ezinụlọ Ọkọlue na-enyekwazị Chineke ekele n'isi Oge Ọkọlue na Franka Ọkwọ bụ ndị na-echeta mbọsị nne ji wee mụọ fa. Ezinụlọ Helen Ebuniwe na-enye Chineke ekele ma na-ayọkwa ngọzi Chineke n'isi Kimberly na Ani Ekweọgụ, ndị na-echeta arọ 10 nke ha ji nata sakramenti nke matrimony wee bili dịka di na nwunye, na-ayọkwazị ka Chineke na-edu ha n'ịhụnanya ya ụbọchị ndụ ha niile. Ezinụlọ Boni na Uju Ezechukwu na-ayọ maka ezumike mkpụrụobi Basil Ezechukwu, Rita Ezechukwu, Damian Ezechukwu bụ ndị nwụrụ anwụ. Ezinụlọ Ufondụ na Ọkọlue na-ayọ maka ezumike mkpụrụobi Rita Chinwe Ufuto. Ezinụlọ Chinyere na Onyebuchi Nwanze na-ayọ maka ezumike mkpụrụobi Mary Okegbe Eze. Ezinụlọ Helen Ebuniwe na-ayọ maka ezumike mkpụrụobi Teresa Obuzueme Ekweọgụ. Ka mkpụrụobi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta na ajamasị dị asọ tata, ka mkpụrụobi ndị niile kwenụ gara aga. Biko anyị na-ayọ onye ọbụla anyị nọ n'oge dị iche n'ụbọchị nke tata na ajamasị dị asọ, ka anyị kaba arụ isonye directions ndị ushers ga-enye anyị. Onwe onye ọ dị mkpa ije restroom, anyị na-ayọ ka eyuze restroom nke nọ na hall ka a ghara ịda aga iru na azụ n'ebe a na-aga. Ma nke ka anyị chetakwa
na anyị nọ n'iru Eucharistia dị asọ otu anyị si anọ n'ime ụlọ ụka ka anyị ga-esi na ọ na-esi ebe a kịta onye ọbụla were aṅụrị na okwute sonyere ndị kwaya na ukwe ka anyị wee bido aja maasị dị asọ. Hymn number 19. Hymn number 19.
onye okike na onye ndu nke ihe niile, biko tụgharịa lee anyị anya ka anyị mata mgbaghara gị n'ime ndụ anyị ga. Mee ka anyị were obi anyị niile were efe gị. Anyị na-arịọ ka site na Dibụna anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị ịdịkwa n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onyenwe anyị Chineke na-emeghe ntị m ka m wee nụ ihe. Mụ onwe m enupụghị isi, alachighaghị m azụ. Ewere m obodo azụ m nye ndị na-akụ m ihe, bịakwa were ntị m nye ndị na-adọ m aka n'afọ ọnụ m. Ekpuchighị m ihu m maka ndị ahụ na-ama m aka ntị na ndị na-abụ m asọ. Onyenwe anyị Chineke bụ enyemaka m, n'ihi ya ihere agaghị eme m. Ekwere m ihu m bi ka okwute, o were m anya na ihere agaghị eme m. Onye na-ewelite aka m elu nọ nso. Enwee onye ọbụla chọrọ ka mụ na ya chepụ ya, ya bịa ka mụ na ya pụta m otu mgbe. Onye ka m na ya ga-ebe, ya kwupụta m n'ọgbọ ikpe. Ịhụla na Onyenwe anyị Chineke bụ enyemaka m, ọ bụ onye ga-egosi na ikpe mara m. Okwu nke ose bụrụ ụwa. Abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ, aga m aga n'ihu nke Onyenwe anyị n'ala ndị dị ndụ. Ahụrụ m Onyenwe anyị n'anya, n'ihi na ọ nụla onu ekpere m, n'ihi na o gere m ntị n'ụbọchị m mkpọkuru ya. Ụdọ ọmụ agbara m gburugburu, ọnya nke ala mmụọ ejidela m. Iwe na ọnụma juru m obi, m wee kpọkuo aha Onyenwe anyị. Onyenwe anyị zọpụta ndụ m. Onyenwe anyị bụ onye amara na onye aka ya kwụ ọtọ. N'ezie, Chineke anyị bụ onye ebere.
Ọ bụ aka na-echekwaba ụmụntakịrị. Ebuturu m onwe m ala ma ọ zọpụtara m. N'ihi na ọ tọpụla m mkpụrụ obi m n'ọnwụ, o hichaala m anya mmiri n'anya, bịakwa mee ka ụkwụ m ghara ịsọ ngọngọ. Aga m aga n'ihu Onyenwe anyị n'ala ndị dị ndụ. N'akwụkwọ ozi James dị asọ dere: ụmụnna m, werenụ akụkọ onye na-ekwu na ya nwere okwukwe ma enwebeghị otu ọrụ ọma ọbụla ọ rụrụ. Ụdị okwukwe a ọ ga-azọ ya? Enwee otu nwanne anyị nwoke ma ọ bụ nwanne anyị nwanyị na-enweghị uwe ma ọ bụ ihe oriri ga-ezuru ya, ọ bụrụ na otu onye n'ime unu asị ya, ya dịkwara gị mma, oyi atụkwala gị ọzọ, rijukwa afọ, na-enyeghị ya nke ọbụla n'ihe ndị a eji enyere ndụ aka, olee uru o ritere n'ekele ndị a? Otu ahụ ka okwukwe dị. Okwukwe na-enweghị ezi ọrụ nwụrụ anwụ. Lee ihe a ga-agwa onye na-eme ụdị ihe a: ị kwuru na ị nwere okwukwe, mana enwere m ezi ọrụ. Gosi m okwukwe gị na-enweghị ezi ọrụ, ka m were ezi ọrụ m gosi gị okwukwe m. Okwu Osebụwa.
n'ụlọ ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Mark dere. Jesu na ụmụazụ ya pụrụ na-agagharị n'obodo nta dị iche iche nke obodo Sizaria Filipi. Mgbe ha na-aga n'ụzọ, Jesu jụrụ ụmụazụ ya sị, onye ka ndị mmadụ na-asị na m bụ? Ha sị ya, ụfọdụ na-ekwu na ị bụ Jọn onye omere Chukwu, ụfọdụ na-ekwu na ị bụ Elaịja, ndị ọzọ na-asị na ị bụ otu onye n'ime ndị amụma. O wee jụọ ha sị, onye ka unu onwe unu na-eche na m bụ? Pita zara ya sị, ị bụ Kristi. O wee dọọ ha aka na ntị ka ha ghara ịbụ onye ọbụla na ya bụ Kristi. Jesu wee malite ịkụziri ụmụazụ ya na nwa nke mmadụ aghaghị ịhụ ọtụtụ ahụhụ. Ndị okenye na ndị isi nchụaja na ndị ode akwụkwọ aghaghị eju ya, aghaghị igbu ya, ma mgbe ụbọchị atọ gasịrị aghaghị isiwa ọnwụ bilie. Ọ kọrọ ha ihe a na-ezoghị ọnụ, nke mere na Pita kpọrọ ya jee n'akụkụ malite ịbara ya mba na ịta ya ụka. Ma Jesu tụgharịrị lee ụmụazụ ya anya wee bara Pita mba sị, gafee m n'azụ Ekwensu, n'ihi na ụdị echiche ị na-eche adịghị ka nke Chineke, kama ị na-eche echiche ka mmadụ. Jesu bịakwara kpọkọta igwe mmadụ ahụ na ndị ụmụazụ ya wee sị ha, onye ọbụla chọrọ ịbụ onye na-eso m, ya jụọ onwe ya, bịakwa buru obe ya soro m. Maka na onye ọbụla chọrọ ichekwaba ndụ ya ga-atụfu ya, ma onye ọbụla tụfuru ndụ ya n'ihi m na n'ihi ozi ọma ga-azọpụta ndụ ya. Ozi ọma ka o si bụ ụwa. Holy Week. Na enyere m iru m n'ebe ndị na-adọ m aka n'afọ na ndị na-akụ m ihe na ndị eme aka dị iche iche. Abịa n'oziọma Jesu sị, onye ọbụla fụrụ m n'anya ga-enye onwe ya wee bụrụ obe ya
wee sobe Kristi. Anyị na-afụ afụfụ n'ụzọ dị iche iche n'ime ụwa. Ọ bụlagodo nke anyị na-eme ugbu a, ka anyị bidogodo na anyị nọ n'iro, apụzie ịnọ n'ime ọmarịcha ụlọụka anyị, anwụ na-acha anyị, ụfọdụ kwụrụ ọtọ, anyị nọrọ ọgbakọchọ na họl oche ka fọdụ n'ime ụlọụka ọnọdụ anyị wee ọ bụrụ na ọfọdụ na ha enwere ndị ji ka ebe stọrị na họl ebe oche juru enwere nọchie. So anyị wee nọdụ n'iro wee na-aka maka gịnị mere na anyị na-achọ ụlọụka anyị mma. So ụfọdụ you have to kind of destroy in order to do what? To build. So because ebe anyị amakarị anyị wepụta n'ilo wee na-enwe obere afọ obere ihe mfiarụ ka e wee na-aga ebe nke ka mmadụ. And etu aka iji ụwa dị afọ ndị anyị na-afụ n'ụwa n'ụwa, anyị nwere okwukwe na ntụkwasị obi n'ebe Chineke nọ. Okwukwe anyị na-agwa anyị na enwere ebe ka mma ebe Chineke ga-efichi anyị iru, efichi anya mmiri gbasatara afụfụ na ife mgbu na ife iru uju nke ụwa. So ọ bụla dọkịta anyị na-aga ụka, anyị na-afụ obere afụfụ ihe mfiarụ. Ụbọchị Fraịde anyị ka skul mas, ọ bụrụ n'ime ụlọụka abịa wee ebe n'ime họl ndị skul wee gbalịa ebe gịnị wee dozie ihe seti ọ enwe ka amasị na-asị ụmụ akwụkwọ one of the so young, so strong, you know. Na chọọchị Roman malitere ebe 1942. Ọ bara họl nke obido ka ndị mmadụ ịgaghị nọdụ, ndị mmadụ gbara okpo ofu wee lụọ họl, wee lụọ obere chọọchị, were ya n'aka ụka, were mee gịnị lụọ ya, lụọ skuul, lụọ ụlọ akwụkwọ maka Catholic education, maka ha ma mba akwụkwọ dị kasị akwụkwọ na ọgwụ nke ndị ụka na-abụ a na-akụzie ewere okwukwe na ite okwu nke Chineke wee na-aga. Ị na-agba mbọ maka ọgụgụ isi mmadụ ka ọ na-abawanye, ị na-achọkwa maka ọdịmma nke mkpụrụ obi Catholic education. So ha lụcha họl, lụcha chọọchị izizi, rụọ skuul, wee bido ịlụ nnukwu nnukwu anụma. Mgbe a na-alụ ihe ndị a niile, ọ bụ afụfụ ka ha na-agamiga, ọ dịghị ha mfe. Anyị ọhụrụ na ha dọwara ego niile dị n'ụwa. Kedu ihe bụ ihe ha ji eme ya? Ọ bụ nebasị, kedu ihe na-emotiveti ha? Ọ maka ozi ọma, the gospel of Christ. Ọ ya nwa. Mmiri marụ m, anwụchala m ebe m na-eso Jesu, mana gịnị mere? O wutere m etu ahụ si acha anyị taa. Luckily na ụbọchị dị cool. Ọ bụrụ last week. Ọ maka last week ebe. Yeah. So ha wee okwukwe. Mgbe ha na-alụ ya, ihe na niile, more than 75 years ago. Ha na-alụ ya, nọọsụ sọsọ ha ga-anọ na ya. Ha na-alụ ya, na-arụrụ ya Chineke. Ọ Chineke ka ha na-arụrụ ya. Because ha ma na ha, ụfọdụ member will 70 years or 80 or no matter the number of years, because anybody can be called any time. Ha na-arụ ya maka ife okwukwe na maka ife ozi ọma nke Jesu Kristi. Unu na Kristi. Ọ bụrụ ofu ihe ka anyị ka na-eme n'ụbọchị taata. Ofu ihe ka anyị na-eme. Wee na-edozi kọmpaụnd anyị na-afụ afụ dị ya. Anyị bụ ụzọ bido na họl
mee floor hall, mee floor kitchen, paintie hall outside, change roof, kita apụ, paintie ime hall. Agbasa ụka, ọ bụrụ na ifubeghị ime hall anyị ị ga mee gịnị? N'anya ka efu ihe dị iche. Maka na afụfụ anyị ncha ka eji eme ndị a niile. I went and you look at the go outside. Well, like them in Kimbo Luka, I went put an ilo. When they fair, Chineke. When another better, young piano, then I am. So I didn't know why. I'm buying our Maka. Unuka Kai seek one about back boy and can. For the past 2 or 3 Sundays, I don't know around. I can have a mission I pay, you know. When I mission I pay never. So it's my pay. Yeah, okay, well, nearly over dice is like an advice for that, you know. I have a mission where now my kind of school down now. Already teach and I also probably Indian. Last week I'm on like Granada Hills. And the church is not I don't want to look at you. I can't say no. Don't want to. And the African has to wear a bumble. Macabadi Shamakunuka. Now far for the end. Now they didn't have it's okay, I say no one. They may bazaar in them. They use a little pine. Maka ịga n'iru na idozi unuka anyị. So, ozi ọmata atakwuru maka afụfụ. Anyị mara afụfụ dị n'ụdị. Enwere nke a ga-agba ọrụ afụfụ si from mother nature, natural, you know, invest n'ime n'ụwa. Wezigbo afụ nke mmadụ mere, ndị mmadụ na-akọs. So, afụfụ gbasatara here about mother nature, like it's working the men. So they are last minute, it's not 4.1 as well. We do this. We got for the holiday. Nature. Like I buy, you know, and then I watch here, they say they give them 1 minute. Me na a poacher and Benin. Not share bicycle. I got walls of white in there. I got a beer. Music making it. I can't jump. We are not. I didn't so. That in there. It's not more than nature, and then why tea, but I can't because now. But it's part of nature and one way. But I often get a job in nature. Bunke. What did you have? And mellow man. One may suffer. I know why I'm here. I am every teacher. Or natural oh, one maid. Here the man is Sianaka. Here the man is Sianaka. Onyata na Chuputa. Ne aga de Benin. Oh, I couldn't get South Sudan, Ghana, Never. Oh, you get going for that. What the man I can man, right? South Sudan. Oh, you don't want to want to give us who tried the fire? Bagara, I never people who are who tried the fire? Oh, Mama. Mana. Where were they? One may suffer. Come on, nigga, edge go beyond. What's the weekend? I can't do it. I want to have a buy. After that, July buy. Now, and what is the bosom? And what is the good novel? And what are security? And what are me?
ọ bụrụ na ego a ga-eji m ihe adịrọ ego a ga-eji m ede kama nọọ ka esi ejikwa ya ọba akụ na ụba. Enwere ike ndị mmadụ eji nri agụụ a na-agụrụ ndị mmadụ n'ime ọnwa eji ekwuru ahịa akụbeghị ya eweme gịnị ewee bụrụ ego ka ego wee jego private jet wee bụrụ ego ka ego wee mụrụ ofu onye asụmasị ụwa ya ndị mara na-ahụ agụụ wee bụrụ ya na man-made suffering. Ọzọkwa nke Chineke wee na-ayị anyị sị anyị bido ka anyị jisie ike n'ebe ọ bụla anyị furu onwe anyị wee bụrụ ihe ya bụrụ part of the solution and not part of the problem. Jesu bịara ozi ọma na-ajụ ndị mmadụ onye ka uche na nwoke mmadụ bụ maka na ọ bụrụ na ndị mmadụ ma Chineke na-asọpụrụ Chineke were obi Chineke na-eme ihe nsogbu dị n'ụwa ga-ebelata doro anya ọ na-amụọ Chineke so ihe na-ebute taa niile ihe ọ bụ nke abụọ James dị asa wee saa anyị ka anyị jisie ike mgbe ọbụla anyị nwere ike inyere mmadụ aka anyị na-agbalị because anyị maka esi abụ anyị dozie ebe anyị dozikwa n'ebe anyị si wepụta ma niile a na-abọ nke a anyị na-agbachi iru na-abịa iru na-atọ. So James dị asụsụ ọnwụ na mmadụ na-agụ na mmadụ o nwere akpa isi biko yirikwa akwa ọfụma na ijuo afọ ma na enweghị ihe i nyere ya. James dị asụsụ wesị na okwukwe na-enweghị ezi ọrụ n'oge gịnị ka ọ nwụrụ anwụ. So ka anyị jisi ike na anyị na-agbalị ka ụgwọ ọrụ anyị wee buo ibu na alaeze nke Chineke onye nwe anyị nọnyere ụlọ ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị ekwela otu Chineke nna nke ike niile onye na-eluigwe n'ala na ndị na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye anyị Jesu Kristi so otu nwa Chineke nna m tupu ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu amụrụ ya amụ eme ihe eme ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu onye si na eme ego onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'elu gbadata o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịakwuo ya n'obodo ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ tara ahụhụ ọnwụọ elie ya o bulitere n'ụbọchị nke atọ mara akwụkwọ nsọ si kwuo mara ọrụ n'eluigwe ọrụ n'aka nri ọ ga-abịa maka ụka ka o nwee ike kwụrụ ndị na-enweghị ike ịkwụrụ onwe ha, ndị echi echi na ndị a na-emegbu emegbu. N'oge na-adịghị anya ka e nwee ikpe nkwụmọtọ n'ụwa niile, anyị arịọgide sọ gị bụ onye nwere, sọ gị bụ onye inyeaka, sọ gị bụ Chimama, sọ
onye ndu sọ gị o Chineke nna bụ onye inyeaka sọ gị o Chineke nna bụ onye ndu. Maka ndị na-ekweghị n'ụka ma ọ bụ na-eneli ụka, ka Chineke mere ha ebere, ka obi ha mepee, ka ha bido chọba iru Chineke otu o kwesịrị. Anyị arịọgide nwenụ. Sọ gị o Chineke mụ gị bụ onye inyeaka sọ gị o Chineke nna bụ onye nwere nsogbu o Chineke nna bụ onye ndu. Maka ụmụ akwụkwọ, ka mmụọ nsọ nọnyere ndị niile bidoro akwụkwọ n'afọ a, ka ha nwee mmasị ịgụ ma nwee aṅụrị na mmetụta n'ihe gbasara Chineke na akwụkwọ nsọ. Sọ gị bụ onye inyeaka, sọ gị bụ Chimọma, sọ gị o Chineke nna bụ onye ndu, sọ gị o Chineke nna bụ onye inyeaka, sọ gị o Chineke nna bụ onye ndu. Maka ndị ọrịa na ndị ihe na-esiri ike, ka ha nwee agbamume n'ime Kristi na n'obe ya. Anyị arịọgide. Sọ gị na-agwọ m ọrịa, sọ gị bụ Chimọma, sọ gị o Chineke anyị bụ onye ndu, sọ gị o Chineke nna bụ onye inyeaka, sọ gị o Chineke nna bụ onye ndu. Maka ebe nzukọ anyị bụ St.Eugene, ka ọ bụrụ ebe a na-anabata onye ọbụla, ka ụwa bụrụ ebe udo na ịhụnanya tọrọ atọ ga-adị. Anyị arịọgide. Sọ gị bụ onye udo, sọ gị bụ onye inyeaka, sọ gị o Chineke nna bụ onye ndu, sọ gị o Chineke nna bụ onye inyeaka, sọ gị o Chineke nna bụ onye ndu. Maka ndị niile kwerenụ gara aga, ka Chineke site n'aja Maasị dị asaa mere ha ebere, ma kasikwa ndị ọnwụ ha metụrụ obi. Sọ gị bụ onye amara, doo nabata ndị gị, sọ gị o Chineke ma ọ bụ onye ndu, sọ gị o Chineke nna bụ onye inyeaka, sọ gị o Chineke nna bụ onye ndu. ebe dị obi ka anyị ọzọ Chineke anyị ma nnọzọ gasị iche iche. Ịnwe ntakasị obi ọma, biko mere anyị ebere, ele anyị ya anyị gaa site na Kristi onye nwe anyị. Amen. Kedu ihe ga-enye gị Chineke ọma mma mma
ka anyị bụ ndị si n'ọchịchị ịgbọbata ihe dị gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị
making an eye to there. Was it to Bible Francis and Bishop Bible said, and no fault again in there. So that would not need to go where God is making for Mabatahan and everything around the heavy of the gate. You could rely on them. I was so good when I wasn't there yet. This is something yeah, also. Usually, the sun and the sun in there. They don't check it for one. You cannot tell me. I saw I had to do it again. Son of Jesus, Mr. Margaret. Yani leke na eso ya bo Christi na esi bani me ya na n'aka ya ele kono tu de monso na ele ke buchukwu na jike niile nsọpụrụ n'otito niile site n'ụwa tụwa niile. Hallelujah.
hymn number 55.
nke eluigwe inyere anyị ka anyị ghara ịdị na-ebi n'usoro nke anụ ahụ kama ka ike nke olili nsọ nke anyị natara na-ebutere anyị ụzọ oge niile site na Kristi Onyenwe anyị. Ka anyị gaa anyị maka ịgba ọkwa. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Na mbụ parish anyị na-ekene onye ọbụla maka ndidi na obiọma niile anyị tinyere ọnọdụ ọfụ nke anyị nọ n'ime wee chụọ aja Maasị dị asọ n'ụbọchị nke tata. Anyị na-ekenekwazị n'ụzọ pụrụ iche ndị niile nyere aka. A na-echetakwazịrị ndị nne na nna ndị nwere ụmụaka a ga-akwado maka sakramenti nke confirmation. Ndị nne na nna dị otu a ka nwekwara ohere ịkwụsị were fọm nke ha ga-eji deba afọ ụmụ ha maka sakramenti nke confirmation. Monetize Bazaar nke anyị mere n'arọ a nke owuwe ihe ubi, anyị ji wee kelee Chineke maka onyinye nke ndụ na onyinye nke ihe akụ na ihe enwe. Ọ ka na-agakwa n'iru. Ndị enwebeghị ohere iso wee kelee Chineke otu o si gọzie ha na ezinụlọ ha, oge agabụrụ ha ka nwere ike ịkwụsị welu envelope eji emie. Any of the ushers can help you out. Ọ kacha onye ọbụla nke mmadụ o nwere ihe dị mma Chineke merie n'ime arọ a. Ndị dị otu ọ bụrụ na ị weta envelope nke gị, kaba arụ ka ide nye Harvest and Bazaar Thanksgiving 2024. Ịbịagodi mbọsị ụka ọzọ inwe ike ịtụnye na basket. Anyị ka na-echetakwazịrị ndị nne na nna na ọ bụ oke na ọrụ dịla anyị ide elekọta ụmụaka bịalụ anyị kpọ wee bịa ụka anya, ka ụmụaka ghara ịda agbagharịzi na-aga ebe ọbụla masịrị ha. Ihe gbasara ụmụaka gbasara anyị. Ofu onye n'ime ndị parish anyị ka anyị ha anọ were achụ aja Maasị dị asọ n'ụbọchị nke tata. Franka Ebunilo, mamụ ya nwụ na Naịjirịa. Franka Ebunilo, biko ọ bụrụ na ị nọ n'ụlọ ụka ebe a ka ị kwụrụ ọtọ, akụghị ya n'ụtụtụ. Franka na Ịma Ebunilo ka anyị na-ebelu mkpu ọnwụ na mama ha onye nke rapụ ọnụ. Mama Franka dị 91 years old. Ọ nwụrụ na Naịjirịa. Anyị wee na-ayọzi ndị parish anyị, ọkwa na anyị bụ ezinụlọ ya, ka anyị kaba arụ gbaluelu Franka na ezinụlọ ya otu anyị si eme. Ndị ana nwere ike ije n'ugwu nwere ike ịbụ ya na fon. Regional Black Catholic Congress, ọ bụ ọgbakọ a na-achịkọba maka ndị ojii niile. Anyị chetara na emere Eucharistic Congress n'ime arọ a. Ọ bụ na-ekecha n'obi ekebe na mkpuke ndị ojii niile nọ na Archdiocese anyị na region anyị ga-agbakọ mbọsị ọnwa Nọvemba ga-adị n'abalị 22 Nọvemba 22nd. Ọ ga-abụ na St. Peter and Paul Church na Wilmington. Nke ka nke bụ na nwa anyị bụ onye nke anyị ga-eso na keynote speaker Chika Anyanwụ. Ọ bụ nwaanyị mana ọ bụ onye Chineke ji alụ ọrụ. Anyị wee na-ayọ ndị parish anyị niile na ndị niile nọ within the sound of my voice ka ha kaba arụ deba afa maka ijenye a Congress. Onye ọbụla chọrọ ijie, ị ga-edeba afa tupu ijebe. Ọ bụrụ nke mgbe o ji masị onye ojebe. Onye ga-emepe ya bụ ọgbakọ ga-abụ Archbishop nke Archdiocese anyị bụ Archbishop Gomez. Ma onye
ekpokọtazi ihe ofufe ndụ a ga-eji mechie ga-abụ Bishọp Joseph Perry. Ndị jelu Congress ga-ama onye a na-ekwu maka ya. Ọ wụ ọkụ na onwe ya ka ọ bụ ndị Black Bishops mere ka ọgbakọ bụrụ ihe ga-ekwu omume. A ga-etinyezi akwụkwọ kọwara ya ọfụma na bọọdụ anyị ma agbasasị ụka. Biko ọ bụrụ na ị bịa were kamera gị seli ya eselu ka ị ghara iwepụ ya ka onye ọzọ wee nwee ohere inweta infọmeshọn gbasara Congress a. N'otu aka afọ, appreciation luncheon maka ndị African American descent nọ na Archdiocese anyị. Appreciation luncheon aha ga-abụ n'Ọktoba 19. Mgbe ọnwa Ọktoba ga-adụ na abalị 19. Ọ ga-abụ na Proud Bird Restaurant nke nọ na Aviation close to the airport. Flyer ya ga-adịkwazị na notice board ebe a ma agbasasị ụka. Ọ ga-ebido n'elekere 11 nke ụtụtụ wee ruo n'elekere 1:15 nke ehihie. If today is the first day you're worshiping with us, we pray with God's favor on you. We ask that you stand up, that we recognize your presence. Ndị tata bụ izizi ha na-esonyela anyị na Jamasị dị asọ. Anyị na-ayọ ndị dị otu a ka ha kwụrụ ọtọ ka anyị soro ha kene Chineke maka ohere ọma nke o nyere anyị na ha ịnọ wee chụọ aja Jamasị dị asọ. Ndị tata bụ ụbọchị izizi ha na ebe ọ na nwere ndị anyị fụrụ anyị niile tata bụ ụbọchị izizi anyị bịara anya ebe a. Amen. Na mmechi anyị na-ekenezi ụkọchukwu anyị onye nke duru anyị na Jamasị dị asọ tata ya na ezi nwanne anyị nwoke Chukwuma Philip Anaele. Nwanne anyị nwoke Philip na-akwado ọfọrọ obere ka a nabata ya n'ọkwa ndị Dikis na njem ọ na-eme ịbụ ụkọchukwu. Biko anyị na-ekele ya na-ayọkwa mgbe ọbụla ọ nọ nso n'ebe anyị nọ ka ọ bịa nọdụla anyị na Jamasị anyị. Fada anyị na nwanne anyị nwoke Chukwuma Philip Anaele. Otuto dịrị Jesu. Ya, anyị kere nwanne anyị. Ọ na-ara ndụ ya, ọ nọ like ya ga-abụ internship 1 year. So hopefully by next year, even the golf for mine event, na ọ ga-ejide kit. So anyị ga na-afụ ya often. Ya, ọ na-ara. Dịka anyị si wee mepụta aka obere n'okwuchukwu, ọrụ na-aga n'ihu n'aka ifedichi nnukwu anyị ka anyị na-ene anya na n'ọnwa Ọktoba ka anyị mmanụ ma ga-ewu mesịa ya anyị wee right? Yeah. Because then I am. And I wouldn't even have a sign again. I say, mention it. You will never know. Now, there's some here like a basket. Now, channel, in Maka, so you are winning. I think in my name, that's what I know in China. Down the road. Oh, yeah, why? I don't know. Fazer o novo, na na na